gekwa ntị ka ịchọpụta otu ọkpụrụkpụ eziokwu ịmaghị gbasara ire gị. N'ezie, ọ bụ amamihe ka eji eso ọnọdụ niile, n'ihi na amamihe na-eweta ezi ntụziaka. Nke a mere o ji bụrụ eziokwu na anaghị anọ n'ihu ọnya egbu ijiji, maka na ije ụwa bụ onye mara asụ ọsọ n'igwe, ma onye amaghị asụ ọsọ n'igwe n'ala. Ọ bụ anaghị asụ a mere otu agadaga dinta a na-akpọ Agụmba jiri kwuo ụdọ wee gbuo onwe ya, n'ihi na onye ọ tụkwasịrị obi nọ n'ihu ọha wee mewa ya obi. Maka na okwu ọnụ bụ mgbọ, ọ na-edebe ndụ ma na-emebikwa ndụ. Gee ntị. Dee Agụmba bụ otu agadaga dinta a mara aha n'oke ọfịa. Nwunye dinta ahụ dị ime ọmụmụ. Wee ruo otu ụbọchị, dinta wee kwadobe ịga nta dịka o si dị na mbụ, ma nwunye kpọrọ ya wee rịọ ya sị ya gakwara ya nta na mbọsị taa, n'ihi na ọ na-enwe mkpalite na oge ọmụmụ ya eruola. Ma dinta yọrọ ya wee sị ya na ya agaghị anọdụ aka n'ebe ya na-aga, na ọ bụ naanị ka ya ga nleta ọnya ya ma latakwa, na ya ga-abata oge na-adịghị anya. O teghị aka dinta zọpụrụ ụkwụ wee pụọ, ime wee bido mewe nwaanyị ahụ. Ọ bụghị naanị na ime bido mebi ya, kama na ọbara bidokwezi gbagbazie ya. Nke a mere na tupu ndị mmadụ abịacha, nwaanyị anọrọla na agbata ọnwụ na ndụ. Tupu dibịa abịarịtacha ebe nwaanyị ahụ nọ, nwaanyị ahụ nwụọlarị. Nke a wee rie dinta ọnụ mgbe ọ batara, ọ maghị oge. Mana ihe kachasị ndị dinta bụ na mgbe e burutere ebe ikpe n'ọha obodo, nwanne dinta nke ọ tọrọ kwụrụ ọtọ n'ihu ọha obodo niile wee na-akwa dinta ụta wee sị na ọ dinta bụ egwu nwunye ya, na ọ bụrụ na dinta nụrụ ndụmọdụ nwunye ya nyere na mbọsị ahụ na nwunye agaghị ahụ. O kwukwazị wee sị na nke a bụrụlarị nka na dinta na-akpa kemgbe ọ dara ya bụ nwoke nwaanyị ka o gọbezi wee gbuo ya. Ya bụ okwu wee wute dinta nke ukwuu, nke na nwanyị ọ ga-eme ya wee rie ihe ọnụ, nke na mmadụ ihe ọ ga-eri egbu ma ọlị. Maka na dinta maara n'ime obi ya, maara nke ọma n'ime obi ya na ya hụrụ nwunye ya n'anya, kama na ọ bụ ọdachi ọjọọ dakwasịrị ya, nke na ya amaghị ebe ebe ọdachi si wee bịa. Maka o si na-adị, ya bụ okwu nwanne ya kwuru n'ihu obodo mewara dinta obi nke ukwuu, nke na dinta ekweghị na nwanne nke ya ga-ewepụtara ọnụ wee mee nwa ihe nke dị otu a iwe obodo dum. N'ezie, ya bụ ihe riri dinta ọnụ nke ukwuu, mewaa ya obi nke na nwa ya ọ ga-eme. Dinta wee kpebie si na ya agaghị anọ wee nụrụ ihe ndị mmadụ ga-ekwu, nakwazi asịrị na nkwutọ ndị mmadụ ga-eji ahịa wee kwutọ. Wee kpebie si na ya na-arụ mbọsị ahụ na ga-ewere ndụ ya. Ọ ya mere na mgbe nzukọ ahụ gbasara na mbọsị ahụ, ka dinta na be ya, ọ gakpụrụ n'ime be ya wee were ụdọ wee kwuo abụọ onwe ya, maka na anaghị anọ n'ihu ọnya egbu ijiji, o gbughị mmụọ ogbugbu obi. Gee ntị, ọtụtụ ndị mmadụ ịhụrụ na mbọsị taa bụ ndị nwụrụ anwụ anwụghị ọnwụ chi ha, kama ọ bụ okwu ọnụ mmadụ kwuru maka ha n'ụzọ dị anya mere ha ji nwụọ. Ọtụtụ ndị mmadụ na-anọ n'ọnọdụ dịka ndị nlekọta maọbụ ndị nwere ikike karịa n'ọkwa dị iche iche na-adị ka chi n'ebe ndị ọzọ nọ n'okpuru ha nọ. Nke a mere ha ji agwa ha okwu otu si masị ha. Mana nke bụ onye na-ekwu okwu ka o si masị gị, ị mara ihe onye na-agwa okwu na gabiga, ị mara ọkwa ọnọdụ onye ahụ n'ime ya. Nke a mere na okwu ọnụ okwu na ikwu nwere ihe o nwere ike imegbu na ndụ onye ahụ. O nwere ike ọ bụrụ na onye ahụ nọ n'ọnọdụ agbata ọnwụ na ndụ, iwe werezi okwu ọnụ wee gbudọpụzie ya, ọ na-akpụrụ onwe ya, ọ ga-nwụrụ onwe ya n'echiche obi. Ọtụtụ ndị mmadụ na-agba okwu ọnụ gwara ha mere ha na-abụ ha ruo n'ụlọ ha gaghị weta okere ọnwụ wee nwụrụ onwe ha. Ya bụ na okwu ọnụ anyị na-ekwu dị egwu. Mata na ọ bụrụ na ị nọ n'ọnọdụ ilekọta mmadụ maọbụ o nwere ndị nọ n'okpuru gị maọbụ ree ezinụlọ gị, tupu ikwu okwu ọbụla ka ha gwa ha ata ma lelee ya nke ọma, mara ma ya bụ okwu ọ kwesịrị ịdị. Ya bụ ịdị na mbọsị taa na okwu ọnụ gị ga-abụ agbamume na nkwalite nke mmụọ nye onye ọbụla nọ n'akụkụ gị na ihe na-ekwu. Ya bụ ka Chineke gozie gị ka ị na-eme nke a. Lota na ihe omume nke a si n'aka Ezumezu TV na-abịara gị. Ya bụ sonyere anyị ma mee ndị oyibo na-akpọ sọbskripshọn. Aha m bụ Onowu Ezeugo Chinese. Ngwa, mesịa.